in that process, man, I try a way to defend myself. He makes a plastic chain closer to me. Well, is there a young cause? Mahaji, I cannot be. Mahaji, I cannot be. How we can have one dozen kanji, I cannot be. Ya happens him. Then, Narazu, Rezo Chan, Bido Kawasawa man. I won't need any pay for him. You get him. Another answers is gradually loading. I want you guys to watch this video and hear what this our sister from Imo State had to say about her sad experience with Nigerian police officers who came from Tiger Base in Imo State. Just listen and hear what she said about them. Thank you. I'm Mrs. Ogechi Eze from Amuku Orodo. Manana alumni Kedru Amimo. On Friday, ebe bigwe no Okurata closer to Bishop's Court. On Friday, on Friday by 5:30 in the morning. I'm normal law. Ajigwe no obere nwantakịrị 1 month and nka kunaka. So manu ka na ehu na gate. So ihe a emete m nọra m ebilie. Ozugbo m bili n'ụra ka m bịa mara ndị na-akụ na gate lekwe my children ha wee agbapụtala. When the answer mepe gate or I break this gate. So ozugbo m na commander nwa m si no mepe gate onye go dị ndị ya small ndị police. M si ngwa mepe the gate. The boys one achi mepe gate o echile na fence na azụ ụlọ. But here block wherever surrender am see me if I run I shoot me. Where is your husband? Where is your husband? See di man no here. So but na see di man no here has some is a lie. Onye cause she na zo brush am da mada. Or the another person atekwara m ko brush am mada abazie mma mere ọkọ nwetezi mo mgba ka nji mata na ọ dị ka ọwụzi di police bịara ihe a. So ma bịazie na achọ ka nwa ada onye kpọ ha bịa be ma arrest. I said that na I should calm down. So I should calm down. Onye cause am ba ma n'ụlọ m si ya because na igosinu police warrant or here where I can't sue him 3 times. Onye cause akumebe ha brush kwam down again drag him bawa inside because then when they upstairs now watch him again. So can the man are water him again have onye cause say push him inside room nya muzire wo heji dem na onye cause heji dem aka n'olu machi amaka no man etiza anwo na the police are yes the police has how in the Tiger Base. So ha were aka madam n'olu onye cause na asụ ego onye cause na egwere butu na ama mma n'ukwu ma n'afọ. So otaka m she witness on ihe megen. So in that process man I try a way to defend myself. Ihe mesere plastic chain closer to me. Welize pia onye nke ọzọ Mahaji aka na akpịrị Mahaji aka na akpịrị ka ha nwike ha mgbe m bịazi onye nke ji aka na akpịrịzi ya hapụzie m denu narazu werezo cha bido pịawasịwa m ahụ niile nyipụ efe m ị ga-eti m ga-eti mkpọ ọwụ na enwekwa ụmụ nwaanyị na-arụ ndụ ha mekwa ike bịa wọcha ihe megene yipụ m efe hụ wundu ndị mere m n'ahụ ibere enwecha some wound ndị m bụ n'ahụ hie ebu m wundu ebe a ahụ ndị police mere ya ndị police Tiger Base mere m ihe achọ ihu ma evidochara m everything m ji mee ihe a lee m ụkwụ m niile wụcha wound ahụ niile wound ihe acha butu ndị ha gbara m n'ụkwụ police mechara ihe ndị a niile police mere m ihe ndị a m yikwa efe m unu ga-eti mkpu ahụ niile na-egbu m mgbu ụmụ nwaanyị at least ụmụ ma onye mụrụ nwa ọhụrụ ka anụbeghị m nta ahụ m recover otu a ka ahụ niile na-enye m so afọ na-enye m so even ụmụ m ndị ntakịrị na-ebe akwa na-acha ụtụ si ha ga-egbu m ọmị ya saa biko hapụ na ụmụ ọmị ha kụrụ onye nka were ụtalị pịawa nwa m nke ọzọ pịa ya nye ya wundu n'anya nga were aka ntị nwaanyị aka ntị mara nwa aka mgbechi nwa na-ejizi ofu ntị ahụ anụzi ihe nwa ntakịrị how many years ka nwa ahụ dị ọnwa 10 years okay so mgbe ọpara m pụtazi ka ọ mọnịtọ biko ọsọ ọpara nwere big phone ka o vidio ihe emegelu ndị ọji afụ na-efe ya dịka ha notisiri ha epushipụ ya si ya ka ihe ọ bịa ebe a ime ya sa ihe a my mom ka ihe ahụ ha epushiri mama achọsị ha na ha ga-egbu nwa ha epushiri mama agadi nwaanyị mama just bịa on Thursday agadi nwaanyị mma gị yes my mother pushie ya down jelitekwe mma m ga-ahụ nọ na wuru isi maa ya na ntị maa ka nka nọkwa ya n'ime onye ka a mara isi my mother then ada nwaanyị etiwezesi egbuole m ọmị ya onye nke ọzọ abụọchi ada nwaanyị n'ala ya ada n'ala bido kụsuwezi ada nwaanyị ọkpọ ka gazi n'ọwụ dị ibe ya werezie butu maa ya n'ọgwụ ndị Tiger Base ole ka ha dị bịa ha dị 6 in number with the people 2 people bịara memories with onye nke na-elekọtara ndị agha ala ha ya wụ 9 ka ha niile dị so 6 of them kụrụ general beauty ahụ niile gwụrụ m agwa ma m otu m si eme onwe m so ya wụ ihe m ji bịawa ebe a sị ka m bịa report this matter ka ndị mmadụ nwee ike mara ihe megenụ ihe and even na onye isi ndị Tiger Base ahụ kwadute ebe m ga-report ma House of Assembly ha mechara interview ma akọchara ihe me head akwụkwọ kpọọ onye isi ndị Tiger Base
so the man kpọrọ m yesterday si m na m bịa n'ọfịs ya ka mụ na ya hụ na aha ya wụ Ọla, Mr. Ọla. So agabeghị m sị ka m bịagodi n'ọfịs. ị nwere ike ịkọwatụrụ anyị ndị Tiger Base a ha dị ogologo ka ha dị oji, kọwatụrụ anyị otu ha dị. Yes, o nwere nke dị one by one. nke a dị the first one uji m n'olu brushiri m down before the second one, nke a dị short or the average height. Even mark m nyere ka nọ n'ihu, the second one na rest ọ bịakwara ya esi ahụ m dị mark ọhụrụ m na-adọji ihu ya ya gwanụ nke dị ka so nke ahụ nke eji m n'ala kwich okpu ya datụkwere n'ala si evidence mgbe m lọtaziri ka mma m na-azazi ụmụ na ọhụ okpu ya n'okpuru bed. Okpu ya nọ na dapụrụ n'ụlọ unu. Dapụrụ n'ụlọ mgbe ha bịakwa yesterday ma bịa na wọchị movement onweta ochi bịa onye nwe onye ka ịgbala azụ ụlọ na-elarị ya ma nwere ike ihu okpu ya gịnarịtụ even face on offline gosiri m dat na ọ ma na okpu ya na ya lụzuru ya hie. So ọ dịghị happy with me iwu ndụ ndị ahụ ọ bụ n'ihu ọhụzi m na-ada ọjizi onwe ya. So a bịaziri 6 of them bịara that Friday. Ọ ya onye nke tọdoro gị aka na akpịrị? Ọ ya nke tọdoro m aka na akpịrị before aka ahụ ọ tọdoro gị na akpịrị ọ tọdoro gị na ọ ga-ahapụ gị ahapụ ka ọ gịnị? Ọ tọdoro m ya ka nwụọ. Ọ tọchiri gị atọchi? Ọ tọchiri m ike ji aka abụọ fọdụ m ya mụ na ya chi from n'elu bed ka o chi fọdụ m n'elu bed. Okpu ya ahụ kwa atụsekwara m ya n'olu bed ọ fọdụrezi m ihe a ndazie mụ na ya adazie n'ala. So mgbe mụ na ya dazie n'ala na-echizi ọnwụ ma na-adaragizi okpu ya elu amasị m otu nchi tụkparịzie dagidezie ya n'elu ya na strong zi ka ọ pụtazi mgbe ọ na strong ya kpozi ọfịsa na-abịa na nwaanyị a ọ na-asụ Igbo. Ọ na-asụ Igbo ya sụọkwa Igbo ya sụọ Bekee ya sị made come this woman ọ dị oji ka ọ dị ọcha? Ọ dị oji nke ahụ dapa obu mark n'ihu ya nhụkwa ya m ga-amata ọ bịakwara ya. Then onye ọzọ kedu describe other people? Then nke ọzọ gbakwara ihe a nwere hands like this ịdịkwa average height mana ọ katụ nke a the first one mara m aka n'olu nke a bịakwara yesterday the second arrest. Ole ndị gbara gị boot ahụ? Ọ that particular one ahụ nke ahụ bụ mark n'ihu nke mara m boot ahụ mana ụkwụ mana ọ mazụ m boot a more than here 7 times. Ole nke mara nwa gị nwaanyị boot? Nke makwara nwa m nwaanyị boot wụ nke egwu hands like this. Mara nwa gị nwaanyị boot. Ole nke mara nwa gị nwoke aka ntị? Ọkwa ndị ka ede tọọ ọzi mgbe m pụtaziri outside zi ka ụmụ m na-akọzi ndị keme kọsa ha shell onweghị ntutu ndị nke ọzọ dị tịrị bazie m n'ime n'afọ m nke ọrụ then tịrị anụzi outside na-amonitọ mgbe ndị mmadụ ga-agbape gị mgbe a ga-ọnwụ ga-agbapa ndị mmadụ na-akụ aka gate na mbata mmadụ. Ha achọghị ka ụmụ gị gbapere ndị mmadụ gate? Ha achọghị ka ụmụ m gbapere ndị mmadụ gate because ndị mmadụ na outside na-ashout enwere some neighbors enwere ike imekwe nkwagharị ma ndị nụ n'elu ụmụ skuul students nụ n'elu ọ ga-enkwe ndị nwere ike vidio ihe ahụ mega so ihe ha ji shebazie m inside so that enwe onye ga-amata ụlọ dịrị bitin ha nyere gị. Ọ dị mma. Ka igodi ya nwa gị iku nwa mgbe ihe a niile dị nwa m nke ọzọ kụ nwa m ha epushiri ya na nwa gị ka ọzọ kụ nwa gị nke ji ịtọ nwa ha epushiri lee obere nwa ahụ roolu arịa ya ihe a tutuo ya nwa ahụ na nwa m aga daa n'ala. Dazi nke kụ nwa ka ha fegharịa ya witi nwa oku witi obere nwa pushiri ya daa n'ala. Na ụmụ onye ji plank na-akụ ihe ahụ na ụmụ nga ihe na ya che na m ga-anwụ anwụ dị sef bifo rute ihe na nwụọ na ya eji bik dewuo m onye nke ọzọ mgbe ị rutere n'ọfịs ndị Tiger Base ntụbọchị na-echizu ọnwụ na-agba ọfụfụrụ n'ala ya gbaa m ụkwụ si na m si n'ọfịs ya pụọ ọnwụnkwa dime na ọga ha dime na ọga nwere anọda unit akpọ m gaa die ọ sị m na ya che na m ga-anwụ anwụ nakwa mbara ndị nga ya nke ahụ so bịa mba oso hụ bịa nke ahụ ọ dị oji ka ọ dị ọcha? Ọ dị ọcha gbara agba dị mkpa ọ sị m na ọ gbara agba dị mkpa dị ọcha na nwa na ha elie m na nwa onye nwụ ya were black pen dewo m na petition. O nwere ihe ha jiri gị mgbe ha kpọ gị na-abịa Tiger Base? Yes, ma m nọ na-abịa ha kpọ m na-abịa Tiger Base ka onye nke ọzọ the same short guy na nọkwa na-akụ m ya na moto ndị nke anụzi na-azasị ya hapụ ka m ghara ịnwụ na akọla m tuwa ya ebupụta akpa tools akpasa bag tools nọ n'ime ya different types of suit ọ sị m na m lee ihe ha ji enye ndị mmadụ different types of tools dị dangerous ọ sị m na nke awụ ma m chọọ na ya ewere mma gbubie m olu ewelite mma ahụ ụjọ abịa m bikos ma akpọkwa na-apụ ma na-achasị ha ka ime nwa nke ha sị ha ga-eku nwa ọbụla apụghị so ha sị na hapụ nzọ ha ga-adọmpụ m ebe ọbụla ha gbupụ afọ na mama na ha nwere ike ifogbu ihe dọmpụọ m na this time around na ha eleghị mmadụ anya na mama na polisi na-achọ many ways eji atawu mma ibi na ha ga-atawu mmadụ atawu sef gị onye ahụ erie na ka agụ n'obi adịghị ha mma this time around. Nke ọkwa da same nke dị oji the same guy na-eme the average. Yes. Okay, thank you very much. Okay, sir. Some of the Nigerian police officers are hungry and angry at the same time. And you know, just like they said, a hungry man is an angry man.
That is why anytime they see the citizens, they are always ready to crush, to beat, to deal with the citizens at any given opportunity, forgetting that Nigerians are not the causes of their problem. Now, what is even fun is that those that are giving them the order are even the one that put them in that mess, and they are obeying their order. Now, this is a woman who just gave birth. The cry of the baby means nothing to them. The cry of the children means nothing to them. Even the grandmother means nothing to them, forgetting that there is what we call karma. Even without your gun, even without your uniform, even without your position, when karma wants to hit you, it's going to hit you hard, not minding all those things you are carrying in your hand. These are the people you are supposed to protect, but now you are making them to feel scared when they see you. Imagine treating a nursing mother this way. From her story, you can hear that the person that even take this case so serious is an Igbo person also. I still can't imagine what this woman committed. What is her offense that made you people to treat this woman this way? If you're a police officer, I want you to hear this. I want you to understand that before you become an officer, before they even gave you the gun that you are carrying, you were first a human. And that you are carrying gun should not make you to throw away the law for humanity. Just know that karma is there for you. And when that karma will come, if you like, carry AK-47. If you like, carry machine gun. If you like, go and carry ballistic missile. The karma will still hit you. Just have this in mind. Stop treating your fellow citizens as if they are nothing. It does not matter what the person commits. If someone commits a crime, arrest that person, charge that person to court. It is now the duty of the judge to decide if the person should be imprisoned or if the person should be released on bail. It is not your duty. Stop harassing and maltreating your fellow human being. It's not good. It's not good. You treat your citizens as if they are nothing. But when you see a white man now, you will start showing your white teeth. Start acting like you are holy and you know your job. This is no longer funny. Every day you hear stories. Police do this, police do that. People are now even making the citizens to be scared when they see a police officer. In a civilized country, if a woman commits a crime, it's a female officer that will go and arrest her. But here in Nigeria, reverse is the case. This is the same reason why Nigeria went on NSAS protest. And you guys have not changed. It's so unfortunate